Azalama. Nah, one day I'm gonna watch him. Okay, what have I? Why do you try to Imo State? One day. I will only my half. I talk about the boy. I got bomb about. I hear so well. Melon Ezra were bomb. I can't draw my I have one carry see well over there. Remember by now. I'm going to be called. I swear, I ask I what a time. As no one I want to grow no one I will come as no one I remember. So I have your name. Cameron. I'm Gante. I do you over there now. So I near the music table. Onwe kesiri imegi agba ka ọ gara ịba e ka ịbịa anyị na-echezi onye asụrụ ha na-eme ha nọ n'ebe 2 hours ama na onye a bịara fụ oke nwa were chọnọ nda kemgbe niile ahụ a na-ebe a na-ajụ ajụọ ndị ọrụ ya nna ikwu akwani na ọ na-abịa nna ikwu akwani na ọ na-abịa anyị wee kpebie na anyị anọrọ n'ọnụ mmiri ya ka agọkwara gị mgbe ị na-abịa ọ ka nwa iyi white ya na red ibe amara lo ndebe ọrụ chile kwa ka nje na efege na azụta ọnụ abla kwa nwoke apụtakwala lekwu ya o tiri iji mpepụta wee ọ mpepụta ka o tiri mpụta gị kwasa ona nwe ba anyị nọ nature colors on food nanti ebe anyị nọ kịta ihe anyị bele ebe a bụ ka anyị bịa nyopuo development dị n'ebe a nanti mgbe na-abịa oge a ka a na-aba ihe a mgbe mmiri ya dị ebe a ga-abụ swan water nyere anyị maka na ọsọ ga-emecha gbaa na township mana ụfọdụ anaghị aghọta ya ugbu a naanị ihe agaghị enwe akara ga-abụ ihe ahụ ịkụrụ n'ugbo mkpụrụ osisi ịkụrụ ubegu mmiri na-ehu ehu oke nwe pụtabe na-ada jọrọ mmiri na-ehu ehu ihe ịkụrụ n'ugbo mkpụrụ ihe one ma one ndị a bụ ihe ego o jiri gwa gị kụba mkpụrụ osisi na mkpụrụ osisi ga-emecha bụrụ gị nri ma bụkwara gị ọgwụ otu a ị ga-emecha ihe esi uzi nri na township mgbe a gwara ụnụ banye n'ọhịa ọ nwere gụrụ si gote okwu ahụ nwa amadi a gwara ụnụ mụ na ha ghọtara ya ọ gabata n'ime ọhịa ha zụrụ n'ọhịa ọga sụọ ahịa bịara ebe a kịta a ga-ekpocha ọnụ mmiri ya niile wee were ya mee ebe tiri nkwụ ọga sụọ ọhịa niile ahụ dị n'okirikiri n'enyi ibi ndị nwere ego n'ala Igbo bupụta na ego sụpịa ọhịa niile a ndị Uchukwu na mmadụ na-afụ na onwe ego hide onwe ya gịnị mere ebe a hideout ihe mere hideout bụ oke isi anyị bịa kpachasịa ihe na-afụ ndị na cross ihe a na-ekwu okwu ịfụkwa ụgbọ mmiri ụmụ obere kenu a na-agafe ịkpọrọ ụmụ gị gbaratara ọnụ mmiri a dị lively ị na oruru onwe gị ijide development anyị were ya fọ ya n'akpa development anyị iwere development anyị total were development anyị so otu iburu ya n'ukwu ịdọbịa a na-ajọ ime traza ka onye nzuzu a na-akpaghị aka n'ọnụ esi it's my money I suffer for it mmadụ nwere ike ịtachara ihe afụ mana ọ mazie wee hazi ihe ahụ ọ tara afụ ọ tacha afọ ahụ emekwa gịnị ọ lakwa n'iyi choro otu anyị frainos ihe a onye ọbụla ịhụrụ bịaranụ wee nwee ego n'ala Igbo ụdị ya nna agbabu unu dọbacha kịta wee na-eche ụnụ akọmbatịwa gị atọ $1 ntọm unu tancha akọm onye emecha nwunye unu ebupụta ya bịa nwunye unu ya ihe ejikwa ayọ unu nekwa ihe nji ayọ ndị abụ otu a na-egbu ugbo ụnụ aghọtara ya asị na ezolọma gịnị ebudo ugbo gịnị ka a na-akọ gịnị ebe ịkụ nkwụ gịnị ebe ịkụ plantain gịnị ka onye a na-akọ mmenwu ndidi m ụdị ha ọga ihe emecha nwee ndidi mee ya mana mgbe ị ga-eme ohere ama ndị ị na-eko ṅaa ntị onye emecha ndị nwaanyị unu na-anụbụ ndị nwunye unu mmụọ ị na-ene anya alụba ha ncha niile maka na mgbe ahụ ị nwere nni ị nwere ego ma ị nwere nni ị nwere ugbo mana ị nwere ego mana ego ga-eru ozi gị aka ewere kondishọn tinye ego kondishọn etiri esiere gị ike ede abụzi ego gị anya iwude enyenwuzi onwe gị nni tọkụmọrọfụ nwunye gị ihe nwaanyị ga-eme ọrọfụ ebe a kọrọ ugbo nni dị ọla saịdị ahụ ọ lataba ebe a na ọ ike adịkwa m ka a na-ekwugo disef Zalama ọkwa bago gị mere a ọka efu ya ife ọ na-akọ ọhụ agriculture nni first ka ọ nni today nni ga-eserve gị tomorrow
ife akọwa si o tere na a na-ekwu ife unu gbasia ntị ibulu ego gị na akpa gị ọ dịghị ka ha sị na ego anyị bụ na akpa ibulu gị n'ọya wa na mgbe ọ ga-atasu mbe na nke eze na ma biri ị chọrọ ịbịa suwa gọrọ taa ụmụ ọsọ ya na ihe a na-akpọ na nwaanyị na-afọ onugbo esiri di ya bịa ka ngosi gị ya mara mmemme ihe mere anyị na-emetụta ka onye ka a na-asị na nwaanyị na-afọ onugbo esiri di ya nri oche isiri di ofe onugbo ọfọ ya ozugbo ọfọ bụ ya fọsị na ntị ndụ a ka anyị ka ya emechala chigha onye a gwara ya no dey believe mana o mesi onye ọbụla ga-agbado n'ọnụ mmiri efuru ka o si na nechọ efuru ya nne na-eme o na-alụsọ obodo obere ife anyị abata nke bụ obodo ebe a na-enye ya kịta aka bụkwa n'isi na maka anyị nọkwa ịma ọ dị isela asaba ka anyị na-enye Delta steeti ifuru ọ dị na ndị n'ọgbọ a niile bụ ndị farm settlement ndị bịara ndị ọrụ ugbo nọgasị n'ime ọfịa wee na-akọ ugbo agụ ama agụgụ onwere ife ji ego kash onwere ife ji kash ya ọ bụla ha kọpụtara feli ekwefụrụ abacha ya ka ọ na-efuru abacha ọga ị nọdụ esi abacha ha onye pụtara na-asị gị bịa bada nwekwuru ogiri ọmụkwa ihe bụ ogiri anyị niile egwusi ama m ọnụ m n'otu a ka egwusi na-adị mana nke a bụzi watermelon eburu ekpuchi ya ma ụmụ ọkụkọ na watermelon niile a na-emesi na be anyị kedu onye a sị na ndị be anyị ama nkụ watermelon ọ na-epuba anyị na anaghị epuba anyị ebe a na watermelon nwere ihe ọzọ na-abụghị ya ntị nwanne ego anyị tigoro na ihe nwere isi nga anyị na-eme fọfọdeke ọrụ na saịtị ọ gara ọnụ ochokwubego everybody na ntị ihe nji agwa gị kịta bụ chekigoro environment ebe anyị nọ ọ na ndị a dị ebi ebe a iburu ụzọ je gbagba ịfụsịrị ụmụ ihe dị aṅa ụmụ ihe dị aṅa neshọ ka nna gị zọrọ daalụ na anyị wetara unu ozi ọma ọkụ ụlọ taa si bịa ka ndị missionaries before si bịa ha bịa ọgba ahụ ofu onye m osisi bịa were osisi na-asụsụ oyibo ọ bịa ha bere ndị be anyị ji kpọba ihe a na-akpọ mango ka anyị na-akpọbu ya mbụ ọ na-adịtị na onye ọcha bịa lekọta bụzi ebe nwoke be anyị nọ n'elu lekọta onye ọmụma nkịta mmadụ ọfụma mmadụ oreme man go ndị be anyị asị na mangoro akwa akọgologo nke a na-edo awụ ndị missionary bịa ha na-eko ha wee eluigwe nwere n'ụwa ha hụrụ nwa na ha anyị awara missionaries ohi adịghị maka onye ọbụla na-egbu ugbo ị na-eje ewere ihe nke onye ahụ ma gị nwere n'ugbo onye ahụ nọ n'ugbo ihe fuo ebe anyị ga-ama na ọ bụ gị maka ịnọkọta n'ugbo si anyị na-ena anyị jekọrọ ugbo ọ na anyị nakọrọ ọnụ na ebe a na-apakị si ihe ndị a niile ifu ka igbo si aprizavụ ihe maka gị nwa na-achọ ime ka ị mata na ntị mgbe eji mechaa gụba igbo n'akwụkwọ ka m ji wee mara na iso eji egụba anyị n'akwụkwọ abacha na efu ka esi ime imirikiti ndị na-eme n'ụdị dị iche iche ọ nwere ndị na-eme nke ha n'ụdị iru agba ya n'ilo ude n'alọ n'ala mana ntu ka igbo si eme ya akparịa ya agbaragada na-eghe ebe a nni gere ege ka a na-akpọ ihe a na-akpọ ya nni gere amara m ka o nwere ihe a na-etinye na listin nni ọbụla esi n'ife a na-atọ pieces nni gere ege food well done. Ebe ka anyị na-eje. Okay. Aha, ndị a na-echi eze. The sun life for akwa dịkwa ebe a. We have time inside here. Kubere m okpu, na kuburu m okpu. Onye na-agba ibi agba ya ka anyị la. Onye na-agba n'igba ka anyị la ọrụ ma m. Onye ga-iri chọpa. Yes. Agbakọtara nwoke aka ọkwa ebe a na-azụ ihe a nwoke aka ọkwa asị nwoke aka ọkwa agha ọsọ am always ọga do pụtara ndị n'isi na-ekwu anwụ nwoke aka ọkwa asị am always nne daalụ gị na-asụ ya n'ọkụ akpụ
men na agụụ dị na ofe gịnị ka ya esi egusi mmebe na dobe fon biko sie ọyịsọ biko na agụụ dị n'arụ welitekwara m aka na anụ Nke a bụzi ugbo ọka. Nke a bụzi ugbo ihe ahụ farm. Red sand. Okay, All yes, because yes. of him and I be motor naraga. Yes. Okay, big on here. Car was the maize corn, abi maize farm. Ka ugbo ọka kwefuru. Yeah. Machine. Okay. Bịa ebe a were ana ka ugbo nke gị ka mkpụrụ osisi n'oge tupu obodo ejuo. Mgbe ahụ igo a na iji ka ugbo 50 by 100 20 million naira.